Ogi bonde mana ike ntị n'ụbọchị nke tata biko ka isi enweta ka vidiyo akaba arụ shie ya. Enwere ihe ibudo ọnụ kwulu na vidiyo ya. Mana before mfọji ya hede ndị na-asị Igbo Channel na-akpali fada ị na-epost ihe na-akwesịrị ipost. In as much as na onye ọzọ post lie, I have every right to post a video on phone internet. 1. 2. If you can bring out any video of me, even Ogo Fadi, if you don't bring out a video of me, even Ogo Fadi, I will shut down this channel. 3. If you are coming to say na father, na Fadi, na you threaten father, no nebu propaganda. I want him to kunu matter. Let me use this example. No matter how bunu chokwa kpo Buhari asem kpo Tinubu iyi boyi nu boyana ndi Tinubu will blessing to will never come out to condemn him. That is number 1 ihe kwesịrị ịma. So no matter ihe ọbụla anyị chọrọ ka eziokwu duo anyị ka onye ọbụla bi ogologo ndụ. See, let me tell you, you first of all condemn ihe Fada Joy Nwebe na-eme first. Condemn what ihe Fada Joy Nwebe na-eme. When you start by condemning it first, before achọbazi na akpali fada monde na akpali fada, because fada no holo nwe akpali bia. You can't expect people that father is not a blessing to respect him. Oburo mmadụ niile nwe that understanding of this person is anointed. Oburo mmadụ niile onwe ndo na gbasalo. In as much as the person is not a blessing to them, they don't respect him. In as much as the person daba and start insulting who they are loyal to, I am a clash of head, because onya nakpali is equally a blessing to another person. If you can get these 3 things or 4 things into your head, then the better for all of us. The better for all of us. A lot of people na abia nakpali fada ekwu. Have you people sit down? Have you any of you sit down to first of all condemn one here Fada Joy Nwebe na-eme? So something that condemn Fada Joy Nwebe ho na-eme is that those that are loyal to Ebukobi are the one condemning it. Man, if those people not loyal to all those father clique, father region they have never for one day condemn here Fada Mbakaku, condemn here Fada Joy Nwebe na-eme, or condemn what here other priests in their favor. They have never done it. And on na chiki eziokwu chi onye ọbụla asị akwụ m gịnị asị enwe but na akọ ina akọ na agwa sị na ma mara na nwere nnukwu anya. Agwa sị na ma mara na nwere nnukwu anya. Kukwa yi nnukwu yi echi ama m na nwere even ndị parents m na nwere nnukwu anya. So onwere ihe ya akọ chọọ ihe ọzọ ya akọ. Yotago, actually try and train up your child go school n'ugwu Hausa ka ndị Hausa kọọ ya ọnụ. Ndị Hausa kọọ nwa go na ọ kapụta na school with his mental health intact, imana nwa will be great in future. Yotago, try and do that. Ka ịghọta na onye na-agwa okwu nwụrụ ọdụs ike ọnụ ihu gị dumetu ụkọlụ anya gị bụ ibu nke you doesn't move enweghị chọọ ihe ọzọ. And for people not to condemn, father, I've never for one day insulted a priest here sitting down here. I've never. I always preach for peace. Pray for Onyanka, pray for Onyanka. In our support to be neutral. Don't say things that we castigate, that we bring up a fight. Onyobuna, Marihon, but I was saying it, Father the busy name video. Nobody is condemning her father name. Ni preach peace. Nobody is condemning her. Maybe could preach that. But tell Father Joy Nwebe that God should help him. Should help him. It's an engineer father. God, then hear this guy who on this video. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother, Igboland TV. Onyamino Gawagwata. Omune becha. If actually you could tata the years or when we video to watch a pasara video we so many. Cause when you father, I'm Onyane. I'm Onyane because when father game make a do muma, this man and I bought will be joining him. I'm Onyane Gumake.
Because they watch all the father in the whole world. They won't be able to. And why they know to man? This man about father what be join them. Get again here for bemoso kureba. Case where why am ba? Father body am ba. Na se the instrumental. Ko se aku egu ka ya wase aku. Ko se me ya ka ya wase. Gine bosana na ko nya se me ka isi eme. No, ya wa ka ị na-emulate. Bemoso na emulate ihe ọ na-eme. Ya na look at. That is why o ji eme ọ na-ekwu okwu ọmara ma na-eme ka ọ na-support bemoso gara ibupute ya na abojere far back. Yeah, Father Nwebe joy. Act kwa na as a father for once. Ifere gị na-emezi m. Act ya as a father for once. After na gị yesterday kwe. Video ị na-emekwe na akụkọ ihe na-akọ dekwa afọ Ebuka Obi na ya. Ifere mezie ni na this thing ị na-eme is getting too much. After video ị mekwe yesterday dekwa afọ Ebuka Obi na so ihe niile ndị mmadụ na-agwa gị dị anị ya. Emekata m na-asị onje meet your brother anyị na-enọ n'ime anyị ebe a. Nwoke omodo nere both and not nke tọrọ gị direct ka nke tọrọ mmadụ wee tọ gị emekata nsị ka ọ ga-ama itinye gwa ya okwu ka njụọ ma ọ na-afụkwa ihe anyị na-eme na Facebook ka njụọ ma ọ na-afụkwa ihe anyị na-eme mana anọgide nke ọlụ onwe m sị ana m eji agwa ya ọ na ọ na-afụ gị ama m na ọ ga na-afụ gị na Facebook maka ọ blood gị ife ndị priest mezie ndị gịnụ kwa iziere ndị priest ugwu na this is too much kwa ndị priest ugwu ihe emezi omume ka ha sị na nne gị kwara gị ga chefada ma ọ na-eme omume ka ndị nna ha kwara je chefada ihe emezi omume ka ndị ji maka ego wee chifada afọ gị nke a mfụkwa ikpeazụ vidio gị ebe ị na-agba orenta broda ebe ị na-agba hey Chineke n'aka ka anyị nọkwa na nke ikpeazụ a fada rie na adụdụ onwe gị ọdụ is getting too much ị na-apụzi out of track dị adụdụ onwe gị ọdụ akwa egwu na-asị na nna akparị fada over my dead I can't do that ịkparị fada no mana ị na-eme anyị gara agwa gị ka ichi ya azụ maka atụrụ ahụ furu efu mmadụ ga-akpọchi ya taa ọ mmadụ ga-aga ịchọta chi ya taa na ị na-emefe emefe biko kirienụ vidio ebemoso mere ka ife ebe a na-ekwu ka ife na ọbụta ka onye a bidoro onye ọ na-adị jelọs o mere ya n'aka ebemoso mekwe n'aka Ebuka Obi onye ma onye ọ ga-awụkwa nke ịtọ epugo mana anyị ga-akpọchi ata gị agwara nke ikpeazụ a we'll call you back biko watch an video aka nwanne ụlọ Igbo TV onye amị na ụga nwa agụ atọ mụ na-ebecha watch an video
After writing again, you write his name. I said, no, it can never be this man. To God be the glory.